None. So let's continue learning how to ask questions in Igbo language. In this episode, we'll learn how to say who, where, which, and when in Igbo language. Don't forget, the English translation is right under each word and sentence. Here we have onye. Onye. Sentence example. Onye dosere ya. Onye dosere ya. Onye ka ịbụ. Onye ka ịbụ. We have kedu nke. Kedu nke. Sentence example. Kedu nke bụ nke gị. Kedu nke bụ nke gị. Second one. Kedu nke ka mma. Kedu nke ka mma. We have here kedu mgbe, which is when. Kedu mgbe, when. Sentence example. Kedu mgbe ọ ga-abụ. Kedu mgbe ọ ga-abụ. Second one. Kedu mgbe ọ bịara. Kedu mgbe ọ bịara. And the last one on the list is ebe, which is where. Ebe. Sentence example. Ebe ka ị na-aga. Second. Ebe bụ ihe a. Again. Ebe ka ị na-aga. Second one. Ebe bụ ihe a. So, you know how to do it. You're going to try to translate this question we have learned so far and make your own new sentences with it. And I believe in you so much, and I know you can do that. So, success with that. Thank you so much for learning Igbo language, for watching my channel. Please keep liking, keep subscribing, and keep sharing. Kemesiano.